Mrs. Biano? No. Agro kalama. Me. Gakwana tupu ndị ahịa na-emesi. Nna. Otu akpa ego. Continue. Akpa ego abụọ. Akpa ego atọ. Akpa ego anọ nna anyị. Ka ọwụ ka nke m ji azụta ayara ka nke m ji azụta anya kịrịkịrị. Chai. Adịghị na nwunye nna anyị Okechukwu. Anụ. Azụ ka na kpokporoko. Enweghị gara n'ime ite ofu ihe na-agaghị ahụ. Ele mgbe niile mana eji anya kịrịkịrị nke gara aga ịzụtara m anya kịrịkịrị na ihe a. Ele gwuru ụdị ihe ime gị ma otu. Misisi kpara ụgbọgụrụ mmekọtawa ofe arịrịwo hapụ Abigail onye ọnụ too yeririwe asị gị kpata ọgụ mekọtawa ofe arịrịwe hapụ Abigail onye ọnụ too yeririwe si gị zụta ogiri mekọtawa ofe arịrịwo hapụ Abigail onye ọnụ too yeririwo Abigail onye ọnụ too anyị nwanyị na anyị ga-eme nga aka ha Chineke ogbenye na-enye ya n'eri nne m kpara ụgbọgụrụ mekọtawa ofe arịrịwo hapụ Abigail onye ọnụ too yeririwo ọwụ onye ọnụ too ọ nọnyere ngwongwo m